nwanne anyị nwoke eji ejiri Nnamdi Kanu aka ji rapụ ya aka ji Nnamdi Kanu rapụ ya aka ji Nnamdi Kanu rapụ ya Igbo mono zono chukwu ekele gị chukwu ngị kele enu ngị kele ana ngị kele mmiri ngị kebule dị n'ana anyị na-akpọkwu gị Igbo niile ezugo anyị ezugo ka ị na-ede mmụ Igbo anya n'ikechere Igbo jiri ibe ezigbo ede n'ụwa chọba mma anyị na-ekene gị na-ayọ gị na-ayakwasị gị kene gị na ndị mere eme na-ekenwe ka ihe eme tata ọgbakọ anyị nọ tata ngị bụ Chukwu amago na anyị a na-etu a ụwa ndị na-ekwu maka gị onye ụwa ndị na-ekwu maka nwere onye ọgwụ nọ mmụọ ka ị nwere bụrụ mmadụ nwa na-ayọ gị ibe ọbụla ị nọ Chukwu ibe ọbụla ị nọ Chukwu ị nọ n'elu ị nọ n'ala ị nọ na mmiri bịa n'ọgbara mụ ibe mmụ Igbo niile Igbo kaka dị uzukolu nwa na-ayọ iru gị na-ayọ gị soro anyị wee mee njọ wee megide gị bụ nna nwoke dị ya nwa ya dị ya okenye nwatakịrị ka ị gbaghara ụmụ gị ka ị nede anyị anya Chukwu onye na-ekiri ekele mmadụ ekiri mmadụ eme nwe ezu ori ma eji asọ na-akwa aka na-enwe Chukwu ngwa ụwa niile a na-ayọ gị ka ebara ka olu oge ntị ahịa ka olu oge ntị ụmụ ka olu oge ntị anyị nọcha ọnụ ka ọgbakọ anyị nọ tata ka ụmụ gị nọta arụ ike nọta ọganiru nọta ibe akwakwa enwe nọta ndị ju agụ n'ụtọ nwa ka ji ebe ọsọ n'ebe a nọ nwere ekele gị na-ekele kwesị gị n'ọnọkọ ọgbakọ anyị tata na-emago n'anya n'oge dị etu a Igbo enwere ebe asị anụ ụdị nwa na-arụ ihe gara aga mmịa nke bụ Chukwu kpali ndị kpokọrọ ọgbakọ ọnwa banye n'imere wee mee wakwụrụ anyị wee si ebe niile ibe na-ebu anyị Igbo dị ma ndị na-amabụrụ na abụ ndị Igbo ma ndị ilo mere tisa anyị niile tisa anyị na-amụsọbụ na anyị ọgụ a sịrị obego n'ọgbakọ anyị nọ tata Chukwu nọ nke ịsa ikwu n'ọnụ nke ịsa ikwu aka n'ụzọ na-eme ụzọ ka ime ụzọ emume ụzọ n'ụwa mee ụzọ n'ime amụ gị ịkọtọ n'ụwa na-aga maka onye na-ekiri ekiri anụ mmadụ ekiri mmadụ Chukwu mmadụ eme nwe ezu oriri n'iji asa aka na-enwe ndị bụ Chukwu ụwa niile agwa na-ayọ nwa Igbo ọnụ ụlọ n'ezi si n'ebe anyị nọ tata wee ego ibe ụwa jede ebe ndị Igbo nọ ka ndị Igbo makụọ gị bụ Chineke ka ị makụọ Chineke ka ị makụọ ụmụ gị mgbokwu ezigbo mmụọ niile keleke ezigbo mmụọ Chukwu keleke bịa ka ịnụ ebele anyị kedu mmụọ Chukwu kele Chineke bụ mmụọ n'onwe ya Chukwu kere ajọ mmụọ ya kere ezigbo mmụọ ma ebe anyị na-ekpere bụ ezigbo mmụọ Chukwu ka anyị na-eme gịnị ka anyị na-ekpere ekpere nwa na-ayị ezigbo mmụọ Chukwu ka ọnụ anyị anyị Chukwu makwu na ajọ mmụọ nọ maka ajọ mmụọ na-alụchu ọlụ ezigbo mmụọ na-alụchu ọlụ ọ bụrụ ọjọọ Chukwu mma ma ajọ mmụọ dị ma mmemme apụpụ n'ụwa ọ bụrụ ọjọọ Chukwu mma maka ajọ mmụọ dị n'ụwa ndị ajọ mmụọ ka emegwere wakapụ agwara ya Chukwu n'ebe bụ mmụọ ka ezigbo mmụọ ka ụmụ gị nwoke nwa ya nne ya ọnụ na onye ezi nwatakịrị nọ n'ime ụlọ anyị nọ tata ma mgbe Igbo gbasara ụwa niile ka ịzụta ụmụ gị ka ị buru ụzọ ka ị bịa azụ ka ị nọrọ aka ka ị nọ n'aka ebe ka wa kwụsị ike n'ime gị ka a pụta ibe n'ime gị ka a wee ewe n'ime ka a wee n'eluigwe maka onye na eluigwe meji atọ ọkụ mmụọ nwa na-ayọ gị ọgbakọ nwe tata ka ọ mịta iwe ọma mere eju na onye ọbụla ọma na-eke ọma n'oye
wachọ ụmụ gị mma chebe ụmụ Izrel niile ka anyị na-abụ nwanne n'igbe ada ole na mmadụ adada n'elu chebe ụmụ Igbo niile ọnụ n'ọnụ n'ezi obodo ọbụla ọnọ kiche ụmụ Igbo o doro anyị nọ nke ime nyowa dị etu ahụ n'obodo ọbụla iluru ọbụla ịbụrụ onye Igbo si ebe a pụrụ n'ọsị Igbo bụ ihe elu obodo ọbụla badebe mewe ka obodo ebe ahụ mepe emepe kpalụ ụlọ mee ezigbo ibe Igbo na-eme ebe a ka ọ dị ndị agụ mma ka ọ dịbụ onye Igbo mma sọsọ Igbo bụ obodo na-eje na mba balụ ụlọ dozie obodo ndị ahụ nye nke bụchi umere ka ọ dị etu a agwa na-asị ihe ekposoro ala Igbo niile ibe niile eburu agha wee megide ndị nna nna Igbo nne wee gbasaa gbamọzụ nwanne be ma taata n'Igbo Igbo ama nwere ka Igbo na-ama nwanne be ka ezigbo ibe nke chukarị ka ọ bịapụtara ụmụ gị ọ bịapụtara na Eke ọ bịapụtara na Oye ọ bịapụtara na Agụ ọ bịapụtara na Agụ ka ijiri ezigbo ndụ zuru oke wa chọwa mma jee adụke chọwa mma ibe ọbụla wazi ala ọkpa ụzọ na adokwu ụzọ dị ebe ahụ n'ayọ ka Chineke ndị nna nna nyere aka ka Chineke ndị nna nna nyere aka ka ezumezu mmụọ niile nna anyị Igbo nyere aka maka anyị bụ mmadụ ma na mmadụ ya bụ okwu mmadụ maka magbu Chineke nwanne anyị ọzọ nwanne anyị nwoke eji ejibu nna ndị karịa aka ji rapụ ya aka ji nna ndị karịa rapụ ya aka ji nna ndị karịa rapụ ya nwanne anyị ọzọ ihe niile kwuru ebe ọgụtụ ebe Chukwu nyere ya aka ka mkpụ Igbo kwụsị mkpụ ebe ị na-atọ mmadụ ntọntọ ịtọchara mmadụ sọsọgo elu n'ụwa ka ndị ntọntọ kwụsị na anyị agbakọta ọnụ tata jiri ofu ọnụ na-ekwu jiri ofu obi na-ekwu jiri arụike na-ekwu na ya oge bụchi nwa ụwa ọkọ gị nwe ụwa onye na-achọrọ ka ọnọdụ tata ọma ya ama anọ ka anyị si nwụrụ ọnwụrụ onye anwụrụ onye si ka ọ dị ndụ onye bụ adị ndụ nke mara anyị nọkọta nwa na-ajọ gị ka ndị ntọntọ kwụsịo ka ndị egwu mmadụ kwụsịo ka ndị ntọntọ kwụsịo ka ndị egwu mmadụ kwụsịo asọ ndị aka alụma nwere ọrụ mmadụ ọrụ Chineke ka ịzụta ụmụ gị na-eke ka ịzụta na Oye ka ịzụta na Agụ ka ịzụta na Nkwọ nwa na-ajọ ọzọ anyị ọma na-achọ ka eke a na-ekwu okwu ya na Anambra steeti nwanne anyị nwoke senetọ so agbapụ na-eti aka ji ọbịa eke ebe a kekepụta ụmụnne anyị anya ọma ekepụtara ụmụnne anyị anya ọma gwa na-ayọ gị na Eke na-ayọ gị na Oye na-ayọ gị na Nkwọ na-ekepụta anya ọma na obu nnekwu ibu ime ndị Igbo ka anyị wee jikọta ọnụ ka Chimezie otu ala na-ekele ibe ọ bụla ilu nwoke na nwaanyị na oke nwatakịrị n'ime anyị site aka wee n'okporo ụbọchị saa ka onye ọbụla mmadụ na ibe abịa tata bụ ezigbo ibe ma na aka nkiri Cheke dị ebe ibe abịa taa kpọkpọ Cheke nna nna ka onye kwere ụmụ ya aka Cheke Abraham ka onye kwere ụmụ ya aka Cheke na anyị Igbo ka onye kwere anyị Igbo inye aka Cheke ndị Izrel ka onye kwere anyị aka Chineke dị ebe onye dị anyị Igbo ka onye anyị aka ibe ọ bụla ilu ibe ọ bụla ilu ibe ọ bụla ilu ibe ọ bụla ilu n'aha Chineke